Akwụkwọ nke Tobit isi nke mbụ. Akwụkwọ okwu nke Tobit nwa Tobiel, nwa Ananiel, nwa Adiel, nwa Gabel nke mkpụrụ Asiel, nke ebo Naftali, onye n'ụbọchị Enemasa bụ eze Asiria e mere ka ha jee biri n'ala ọzọ site na Tisbe, nke dị n'aka nri nke Kedesh Naftali n'elu Galili. Mụ onwe m, Tobit, jere ije n'ụzọ eziokwu na ezi omume ụbọchị niile nke ndụ m. M wee mekwara ụmụnna m na mba m ọtụtụ ebere, bụ ndị soro m baa n'ala Asiria ruo Ninive. Ma mgbe m nọ n'ala nke m, n'ala Izrel, mgbe m dị na nwata, ebo niile nke Naftali bụ nna m dara ada, site n'ụlọ Jerusalem nke a họpụtara n'ebo niile nke Izrel, ka ebo niile chụọ àjà n'ebe ahụ, na ụlọ ukwu nke ebe obibi ahụ, nke Onye kachasị ihe niile elu, ka e doro nsọ, ma wuo ya n'ime ya ruo ọgbọ niile. Ebo niile nke dara n'otu chọrọ nwa agbọghọ ehi Baal àjà. Otu a kwa ka ụlọ Naftali bụ nna m mere. Naanị ya na-aga Jerusalem ọtụtụ mgbe n'emume niile, dịka e chiri ya nye Izrel niile site n'iwu, mgbe niile na-adịgide, na-enwe mkpụrụ mbụ n'otu ụzọ n'ụzọ iri nke ihe ọkụkụ m. Ma nke bụ ụzọ pụta ìhè wee nye ha ndị nchụàjà bụ ụmụ Erọn n'ebe ịchụ àjà. E nyere ụmụ Livai bụ ndị na-eje ozi na Jerusalem otu ụzọ n'ụzọ iri nke ihe omume m niile. Otu ụzọ n'ụzọ iri ka m rere jee mee ya kwa afọ na Jerusalem, na otu ụzọ n'ụzọ atọ dịka nne nna m nyere n'iwu. Mgbe m ghọrọ nwoke, m lụrụ di ka nwunye Ana nke ezinụlọ nke anyị. Mụ na ya mụrụ Tobeyas. Mgbe a dọọrọ m Ninive, ndị niile nwere ezi obi, mụ ndị ikwu m wee rie nri nke ndị Jentaịl, na m debere onwe m site n'amụma, n'ihi na m na-echetara mkpụrụ obi m niile. Ya mere, Onye kachasị elu nyere m amara n'ihu Enemasa, ma abụ m onye na-azụta ya. M wee baa na Midia, nye nwa talenti ọlaọcha 10 n'aka Gabiel bụ nwanne Gabreas na Reges nke Midia. Ma Enemasa nwụrụ, Senakerib nwa ya wee malite ịchị n'ọnọdụ ya. N'oge ya, e nwere nsogbu n'okporo ụzọ awara awara. Enwekwaghị m ike ịbanye na Midia ọzọ. N'ụbọchị nke Enemasa, e mere ụmụnna m ọtụtụ onyinye ịnata ihu ọma. E were m nri m nye ndị agụụ na-agụ, nyekwa onye gba ọtọ uwe m. Ọ bụrụ na asị onye ọbụla n'etiti agbụrụ m anwụọ, e wee tụfuo ya n'elu mgbidi Ninive, lie ya. Ọ bụrụ na Senakerib bụ eze egburu onye ọbụla mgbe ọ na-esi na Juda gbapụ, lie ya na nzuzo, n'ihi na iwe ya ka o gburu ọtụtụ mmadụ. E wee chọọ ozu eze ma achọtaghị ya. Ma otu onye ndị Ninive wee jee gosi eze okwu banyere m, otu m si lie ha, wee zoo onwe ya. Ma mgbe m maara na achọkwara m ka e wee nwụọ, wee wezuga onwe m n'ihi egwu. Ma e wepụrụ ngwongwo m niile n'ike, ma ọ dịghị ihe fọdụrụ m ma e wezuga nwunye m Ana na nwa m Tobeyas. Ọ dịghị ihe karịrị ụbọchị 15 gara tupu ụmụ ya ndị ikom 2 gbuo ya. Ha wee gbaga n'ugwu Ararat.
ma Sakedonus nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Ma o doro Ahija nwanne Aniel onyeisi ihe ndekọta niile nke alaeze ya, na ihe niile mere ya. Achiakaros wee rịọ m wee bịaruo Ninive. Ma Achiakaros bụ onye ihe ọṅụṅụ, onye nche ihe mgba aka akara, na onye isi ụlọ, na onye na-elekọta ihe ndekọ ego niile. Sakedos họpụtara ya n'akụkụ onwe ya, ma ọ bụ nwa nwanne m nwoke. Isi nke abụọ. Ma mgbe m laghachiworo n'ụlọ ọzọ, e wee nyeghachi m nwunye m Ana na nwa m nwoke Tobias n'emume nke Pentikọst, nke bụ emume nsọ nke asaa ahụ. E weziri m ezigbo nri abalị, m wee nọdụ ala iri nri. Ahụkwara m ọtụtụ ihe oriri. M wee sị nwa m, jee bute ogbenye ọbụla ị hụrụ n'etiti ụmụnna anyị, onye na-echeta Jehova. Lee, ana m echere gị. O wee bịa sị, nna, otu n'ime agbụrụ anyị ka a nyagburu anyagbu. A chụpụkwara ya n'ọma ahịa. Tupu m edetu ihe ọbụla ọnụ, m mere kpọrọ ya gbagoo n'otu ọnụ ụlọ ruo mgbe anyanwụ dara. M wee lọghachi, sachaa onwe m, rie nri m n'ịdị arọ, wee cheta amụma Emọs dịka o kwuru sị, emume gị ga-aghọ iru uju, ọṅụ gị niile ga-aghọkwa ịkwa akwa arịrị. Gbalaga, lee, ọ na-eweli ndị nwụrụ anwụ ọzọ. Na-acha ọcha fee wetara, nyeghachi ndị nwe ya ọrụ, nyekwa ya nwa ewu ezuru ya. Nyeghachi ndị nwe ya, n'ihi na o zighị ezi n'iwu ịchụ ihe ọbụla ezuru. Ma ọ sịrị, enyere m onyinye karịa ụgwọ ọrụ. Ekwetaghị m ya. M wee rịọ ya ka o nyeghachi ndị nwe ya ihere ya. Ma ọ zara sị, olee ebe onyinye ebere gị na ezi omume gị dị? Lee, amawo gị na ọrụ gị niile. Isi nke atọ. O wee nwụọ, kwa akwa, kpeekwa ekpere n'iru uju sị, Onyenwe anyị bụ onye ebube. Ọrụ gị niile na ụzọ gị niile bụkwa ebere na eziokwu. Ị na-ekpekwa eziokwu na ezi omume ruo mgbe ebighị ebi. Cheta m, lee m anya, n'ihi na imeso m dịka mmehie niile si dị, na mmehie nke ndị bụ nna m, n'ihi na anyị edebeghị ihe niile i nyere n'iwu, n'ihi na anyị ejegharịghị n'eziokwu gị. E wee mee ka m wee meso m ghọọ ụwa, n'ihi na ọ baara m uru ka m nwụọ karịa ịdị ndụ. N'ihi na anụwo m ịta ụta ụgha, ihe mgbu dịkwa ukwuu n'ime m. N'iwu ka a tọhapụ m n'ahụhụ m ugbu a, ma gaa n'ebe ebighị ebi. Atụgharịlachaa ihu m. N'ụbọchị ahụ Sera nwa nwanyị Reguel n'Ekbatana nke Midia na ndị ohu nna ya na-ekwulukwa ya, n'ihi na o nyere ya di asaa. I nwekwara di asaa, ma ị bụrụghị aha onye ọbụla n'ime ha. Gịnị mere i ji na-eti anyị ihe? Ọ bụrụ na ha anwụọla, soro ha gaa, ka anyị ghara ịhụkwa nwa nwoke maọbụ nwa nwaanyị n'ebe ị nọ. Mgbe ọ nụrụ ihe ndị a, o wutere ya nke ukwuu. O wee chee echiche igbu onwe ya. Ọ bụrụ na m emeghị ihe a, ọ ga-abụrụ ya ihe nkọcha. Kpụrụkwa agadi, rukwa uju, kpee ekpere, kpechaa ekpere site na windo, ekpe ekpere sị, Onye a gọziri agọzi ka gị onwe gị bụ Onyenwe anyị Chineke m, ka ọrụ gị niile too gị ruo mgbe ebighị ebi. Ma ugbu a, Onyenwe anyị, edowo m anya m n'ihu m n'ebe ị nọ, n'iwu ka e wee sapụ m n'ụwa, ka m na-anụkwa ịta ụta ọzọ.
Jehova, ị maara na m dị ọcha n'ime mmehie niile nke mụ na mmadụ, na ọ dịghị mgbe ọbụla m merụworo aha m maọbụ aha nna m n'ala ọ dọrọ m n'agha. Mụ onwe m bụ nwaanyị naanị ya nke nna m nwere, ma ọ dịghị nwa nwoke ga-abụ nke ya maọbụ nwanne dị ya nso maọbụ nwa nwoke nke ya, ka m wee debe onwe m ka m bụrụ ya nwunye. Ndị di 7 m anwụọla. Gịnị mere m ga-eji dị ndụ? Ọ bụrụ na ọ dịghị gị mma igbu m, gwakwa m ka emerekwa m ebere, ka m wee ghara ịnụ nkọcha ọzọ. E wee nụ ekpere ha abụọ n'ihu ebube Chineke dị ukwuu. Mmụọ n'ihi na ọ bụ Tobias ka ọ ga-enweta ya n'ụbọchị ahụ. Tobit wee laghachi baa n'ụlọ ya, na Sera nwa nwaanyị Reguel si n'ime ụlọ elu ya rịdata. Isi nke 4. N'ụbọchị ahụ, Tobit chetara ego ahụ nke ọ hapụrụ n'aka ya. Gabriel na Rages nke Midia, o wee sị n'obi ya, arịọwo m ọnwụ, gịnị mere ịnwụ? O wee kpọọ ya sị, nwa m, ọ bụrụ na m anwụọ, lie m, eledakwala nne gị anya, sọpụrụ ya ụbọchị niile nke ndụ gị, meekwa ihe dị ụtọ n'ebe ahụ. M na-akpọghị nwa m Tobias ka m wee kọwaa ya okwu banyere ego ahụ n'ihu m. Nwa m, cheta na ọ hụrụ gị ọtụtụ ihe ọjọọ mgbe ị nọ n'afọ ya. Mgbe ọ nwụrụ anwụ, lie ya n'akụkụ mụ n'otu ili. Nwa m, cheta Jehova bụ Chineke anyị ụbọchị gị niile. Ekwekwala ka uche gị mebie iwu ya niile. Mee ezi omume ụbọchị niile nke ndụ gị. Esokwala ụzọ niile nke ajọ omume, n'ihi na ọ bụrụ na ị mee eziokwu, ọrụ gị niile ga-agara gị nke ọma. Na n'ihi ndị niile na-eme ezi omume, nyenụ onyinye ebere sitere n'ihe onwunwe unu. Mgbe ị na-enye onyinye, ekwela ka anya gị nwee ekworo. Ewezugala ihu gị n'ebe ogbenye ọbụla nọ. Dịka ihe onwunwe gị si dị, nyekwa ya onyinye ebere dịka ịba ụba gị si dị. Ọ bụrụ na ị nwere ihe nta, atụla egwu inye onyinye dịka ihe nta ahụ si dị, n'ihi na ị na-akpakọbara onwe gị ezigbo akụ maka ụbọchị mkpa. N'ihi na inye onyinye ịnata ihu ọma na-anapụta ọnwụ. Ọ dịghị ekwekwa ka ị bata n'ọchịchịrị. Onyinye ebere bụ onyinye dị mma n'anya Onye kachasị elu maka ndị niile na-enye ya. Lezie anya nwa m, site n'ịkwa iko niile, ma buru ụzọ lụtara nwunye sitere na mkpụrụ nke nna gị ha. Alụla nwunye ala ọzọ nke na-abụghị nke bụ nna gị, n'ihi na anyị bụ ụmụ ndị amụma. Cheta nwa m na Noa, Abraham, Isaac na Jekọb, ndị nna anyị ochie. Ha niile lụrụ nwunye sitere na ndị ikwu ha, ma a gọziri ha n'ime ụmụ ha, na mkpụrụ ha ga-eketa ala ahụ. Ma ugbu a nwa m, hụ ụmụnne gị n'anya, elelekwala ụmụ nna gị na ụmụ ndị ikom na ụmụ ndị inyom nke ndị gị n'obi gị ịlụtara ha nwunye, n'ihi na ịkwa iko ka mbibi na ọtụtụ ahụhụ dị, mana ọgwụgwụ ire ure na oke ụnwụ dị. Ekwela ka ụgwọ ọrụ nke onye ọbụla nke na-arụrụ gị ọrụ ga-echere gị, kama nye ya n'aka. Ọ bụrụ na ị jere Chineke ozi, ị ga-enweta ụgwọ ọrụ. Lezie onwe gị anya nwa m n'ọrụ gị niile, ma nwee uche n'omume gị niile. Ma ihe gị onwe gị kpọrọ asị emela onye ọbụla. Unu ekwela mmanya vaịn ka ịṅụbiga mmanya oke. Ekwekwala ka ịṅụbiga mmanya oke soro gị jee ije. Ekwekwala ka ịṅụbiga mmanya oke soro gị jee ije. Nye ndị agụrụ na-agụ ụfọdụ n'ime nri gị. Nyekwa ndị gba ọtọ uwe gị. Nye onyinye ebere site n'ụba gị niile. Ekwela ka anya gị kwuo ekworo mgbe ị na-enye onyinye. Wụsịnụ nri gị n'elu olili onye ezi omume. Unu enyekwala ndị mmehie ihe ọbụla.
Rịọ ndụmọdụ n'aka nwoke ọbụla nke maara ihe. Eledakwala ndụmọdụ ọbụla nke bara uru. Gọzie Jehova bụ Chineke gị mgbe niile. Rịọkwanụ n'aka ya ka ụzọ gị niile guzozie, ka okporo ụzọ gị niile na ndụmọdụ gị niile wee gaa nke ọma. N'ihi na mba ọbụla enweghị ndụmọdụ, ma onye nwe n'onwe ya na-enye ezi ihe niile, ma ọ na-eweda onye ọ chọrọ n'ala dịka ọ chọrọ. Ma ugbu a nwa m, cheta iwu nsọ m niile, ka emekwala ka ehichapụ ha n'obi gị. Ma ugbu a ana m akọwara gị ihe gbasara talenti ọlaọcha 10, nke wee hapụ n'aka Gabriel nwa Gabrias n'ime Regis nke Midia. Ma atụla egwu nwa m, n'ihi na emewo anyị ndị ogbenye. Ị nwere ọtụtụ akụ, ma ọ bụrụ na ị na-atụ egwu Chineke wee si na mmehie niile na-eme ihe dị mma n'anya ya. Akwụkwọ nke Tobit isi nke 5. Tobias zara sị ya, "Nna, m ga-eme ihe niile, ihe ọbụla i nyere m n'iwu, mana kedu ka m ga-esi nweta ego ahụ, ebe ọ bụ na amaghị m ya?" O nyere ya akwụkwọ ahụ wee sị ya, "Chọọ nwoke ga-eso gị gaa, m ga-enyekwa ya ụgwọ ọrụ mgbe m ka dị ndụ. Gaa nara ego ahụ." Ọ gara ịchọ otu nwoke, wee chọta Rafael onye bụ mmụọ ozi. Ọ maghịkwa ya. Ọ sịrị ya, "Enwere m ike iso gị gaa Regis nke Midia? Ị maara ebe ndị ahụ nke ọma?" Mmụọ ozi ahụ sịrị ya, "M ga-eso gị. Amaara m ụzọ ahụ nke ọma. Anọ m n'ụlọ nwanne anyị nwoke bụ Gabriel." Tobias sịrị ya, "Chere m, m ga-agwakwa nna m." Ọ sịrị ya, "Gaa, echela." Ọ banyere wee sị nna ya, "Lee, achọtala m onye ga-eso m." Ma ọ sịrị, "Gwa m ya ka m mara ebe ọ bụ, ma ọ bụ nwoke a pụrụ ịtụkwasị obi iso gị gaa." O wee kpọọ ya, ọ bata, ha wee kelee ibe ha. Tobit wee sị ya, "Nwa m, onye si n'ebo na ezinụlọ dị aṅaa ka ị bụ? Gwa m." Ọ sịrị ya, "Ị na-achọ ebo na ezinụlọ, ma ọ bụ onye ọrụ nke ga-eso nwa gị nwoke gaa?" Tobit wee sị ya, "Achọrọ m ịma nwanne m, ikwu gị na aha gị." Ọ sịrị, "Abụ m Azaraya nwa Ananias onye ukwu, onye ikwu gị." Ọ sịrị ya, "Nnọọ, nwanne m, ewela iwe megide m, n'ihi na achọrọ m ịmata ebo gị na ezinụlọ. Ị bụ nwanne m nwoke, onye sitere n'ezinụlọ ezi omume na ezi, n'ihi na amaara m na Ananias na Jatan, ụmụ Shemaya, bụ nnukwu ụlọ elu, gara Jerusalem na-azụ nwa mbụ na otu ụzọ n'ụzọ 10 nke ihe anyị nwetara. Ha eduhieghịkwa n'ihi njehie nke ndị ikwu anyị. Nwanne m nwoke, ị bụ nnukwu mmadụ. Ma gwa m, kedu ụgwọ ọrụ m ga-enye gị?" "1 drachma kwa ụbọchị, na ihe ndị dị mkpa maka gị dịka nwa m nwoke. Ọzọkwa, ọ bụrụ na ị lọta n'udo, m ga-agbakwunye ihe n'ụgwọ ọrụ gị." Ha wee kweta. O wee sị Tobias, "Kwadebe onwe gị maka njem ahụ, ka Chineke mee ka ị baa ọgaranya." Nwa ya nwoke wee kwadebe ihe dị mkpa maka njem ahụ. Nna ya wee sị ya, "Soro nwoke a gawa, ma Chineke onye bi n'eluigwe ga-eme ka njem gị gaa nke ọma. Ka mmụọ ozi ya soro gị." Ha abụọ wee pụọ. Nkịta nwa okorobịa ahụ wee soro ha. Ma Ana nne ya kwara akwa sị, "Tobit, gịnị mere iji zipụ nwa anyị? Ọ bụ na ọ bụghị mkpara aka anyị nke na-abanye n'ihu anyị na-apụ? Ekwela ka anya ukwu tinye ego n'ego, kama ka ọ bụrụ ihe mkpofu ma ejiri ya tụnyere nwa anyị. N'ihi na ihe Onyenwe anyị nyere anyị ibi ndụ ezuola anyị." Tobit sịrị ya, "Echegbula onwe gị, nwanne m nwanyị.
ọ ga-alọta n'udo, anya gị ga-ahụkwa ya, n'ihi na mmụọ ozi ọma ga-eso ya. Njem ya ga-aga nke ọma, ọ ga-alọtakwa n'udo. Ya mere, ọ kwụsịrị ịkwa akwa. Akwụkwọ nke Tobias isi nke 6. Ugbu a ka ha na-aga njem ha rutere n'osimiri Tigris n'uhuruchi. Ha wee nọrọ ebe ahụ, ma nwa okorobịa ahụ gbadara ịsa ahụ. Nwa okorobịa ahụ gara eburu azụ nke na-awụlikwa elu n'akụkụ osimiri ahụ. Mana mmụọ ozi ahụ gwara ya azụ. Nwa okorobịa ahụ wee jide azụ ahụ, dọkpụrụ ya n'elu. Mmụọ ozi ahụ wee sị ya, bee azụ ahụ, were obi imeju na bile, debe ha n'ebe ị nọ. Nwa okorobịa ahụ wee mee ihe mmụọ ozi ahụ nyere ya n'iwu, ma ha ṅụrụ azụ ahụ, rie ya. Ha abụọ wee gaa n'ihu ruo mgbe ha bịarutere Ekbatana. Nwa okorobịa ahụ wee sị mmụọ ozi ahụ, nwanne Azaraya, gịnị ka obi imeju na bili azụ bara? Ọ sịrị ya, banyere obi na imeju, ọ bụrụ na mmụọ ọjọọ ma ọ bụ mmụọ ọjọọ enye onye ọbụla nsogbu, anyị ga-akpọ ha ọkụ ma mee ka ha na-ere ọkụ n'ihu nwoke ma ọ bụ nwaanyị ahụ. Nsogbu ahụ ga-apụkwa. Ma maka bile, ọ dị mma ite nwoke nwere ihe ọcha n'anya ya mmanụ. A ga-agwọkwa ya. Ma mgbe ha bịarutere Regis, mmụọ ozi ahụ sịrị nwa okorobịa ahụ, nwanne m, taa anyị ga-anọnyere Raguel. Ọ bụ onye ikwu gị. O nwere naanị otu nwa nwaanyị aha ya bụ Sera. Aga m ekwu maka ya ka enye gị ya ka ọ bụrụ nwunye, n'ihi na ihe nketa ya bụ nke gị. Naanị gị bụ ndị ikwu ya. Nwa agbọghọ ahụ mara mma ma mara ihe. Ugbu a gee m ntị, m ga-agwakwa nna ya okwu. Mgbe anyị si na Regis lọta, anyị ga-eme mmemme alụmdi na nwunye ahụ, n'ihi na amaara m na Raguel agaghị alụ ya nye onye ọzọ, dịka iwu Mozis si dị. Ma ọ bụghị ya, ọ ga-anwụ, n'ihi na ọ bụ gị nwe ihe nketa ahụ karịa onye ọbụla ọzọ. Mgbe ahụ nwa okorobịa ahụ sịrị mmụọ ozi ahụ, nwanne Azaraya, anụwo m na enyerela nwa agbọghọ a nwoke 7. Ha niile nwụrụ n'ime ụlọ nwunye. Ugbu a naanị m bụ nwa nwoke nke nna m. Ana m atụkwa egwu ka m ghara ịbanye ma nwụọ dịka ndị bu m ụzọ, n'ihi na mmụọ ọjọọ hụrụ ya n'anya, nke na-emerụghị onye ọbụla ahụ ma ọ bụghị ndị na-abịakwute ya. Ugbu a ana m atụ egwu na agaghị m anwụ ma ọ bụ na ọ gaghị anwụ. Kpọta ndụ nna m na nke nne m n'ihi m. Ha enweghị nwa nwoke ọzọ ga-eli ha. Ị na-echeta okwu ndị? Ma mmụọ ozi ahụ sịrị ya, nna o nyere gị iwu ka ị lụọ nwunye n'ime ndị ikwu gị? Ugbu a gee m ntị, nwanne m nwoke, n'ihi na ọ ga-abụ nwunye gị. Echegbula onwe gị maka mmụọ ọjọọ ahụ, n'ihi na n'abalị a ka a ga-enye gị ya ka ọ bụrụ nwunye. Mgbe ị banyere n'ime nwaanyị ahụ a na-alụ ọhụrụ, ị ga-ewere otu ihe nsure ọkụ, tinyekwa ụfọdụ n'ime obi na imeju azụ ahụ n'elu ha, ma soro ha na-aṅụ siga. Mmụọ ọjọọ ahụ ga-esi isi ya gbapụkwa. Ọ gaghị alọghachi ọzọ. Ma mgbe ị na-abịaru ya nso, unu abụọ ga-ebili, tikuo Chineke onye nwere obi ebere. Ọ ga-azọpụta gị, mekwara gị ebere. Atụla egwu, n'ihi na ọ dị njikere maka gị site na mbido. Ị ga-azọpụtakwa ya. Ọ ga-esokwa gị gaa. Echere m na ị ga-amụ ụmụ na ya. Mgbe Tobias nụrụ ihe ndị a, ọ hụrụ ya n'anya, mkpụrụ obi ya wee jikọọ aka nke ukwuu na ya.
Akwụkwọ nke Tobit isi nke 7. Ha bịarutere Ekbata na ha rutere n'ụlọ Raguel ma Sera zutere ha. O wee kelee ha, ha wee biri n'ụlọ. Raguel gwara Edna nwunye ya mgbe ahụ ọ kpọbatara ha n'ime. Nwa okorobịa ahụ yiri Tobit nwanne nna m n'ezie. Raguel wee jụọ sị, olee ebe unu abụọ si, nwanne Naftali, ndị a dọrọ n'agha na Ninive nwanne anyị? Ha sịrị, anyị mara ya. Ọ sịrị ha, unu mara na Tobit bụ otu n'ime ụmụ nke ha gwara ya, anyị bụ. O kwuru na ọ dị mma. Ha sịrị, ọ nọ n'udo. Tobias nna m wee susuo ya ọnụ, kwa akwa. Ọ gọzie ya. Ọ dị ndụ. Raguel wee bilie wee sị ya, ị bụ nwa nwoke onye ezi omume na ezi mmadụ. Mgbe ọ nụrụ na Tobit efuola anya, o wutere ya wee kwa akwa. Edna nwunye ya na Sera nwa ya nwaanyị kwara akwa. Ha ji obi ụtọ nabata ha. Ha wee gbuo otu, ma Tobias gwara Rafael sị, nwanne nwoke nke igwe atụrụ, wee nye ha anụ. Azaraya kwuo maka ihe ndị ahụ dị n'ime ihe ndị ọzọ ka emechaa. O wee bịa. I kwuru okwu n'ụzọ, wee kwe ka Raguel mee ihe ahụ. Raguel nwere obi ụtọ n'ihi na ọ bụ gị ka ị ga-akpọrọ Tobias si rie, ṅụọ, meekwa ka m gwa gị eziokwu. Ma m ga-enye nwa m nwoke 7 n'ime ndị ikwu anyị. Mgbe ọbụla ha batara n'ebe ọ nọ, ha nụrụ anwụrụ n'abalị, ma ugbu a ṅụrịa ọṅụ. Tobias wee sị, agaghị m edetu ihe ọbụla n'ebe a ruo mgbe unu niile gbara ndụ ma banye n'ọgbụgba ndụ ahụ na m. Raguel wee sị, kpọrọ ya gaa n'onwe gị site ugbu a gaa n'ihu dịka omenala si dị. Ị bụ onye ikwu ya, ọ bụkwa nke gị. Chineke ebere ga-eme ka ihe niile gaziere gị. O wee kpọọ ada ya bụ Sera, jide ya n'aka wee nye ya nwunye Tobias wee sị, lee, kpọrọ ya gaa n'onwe gị dịka iwu Mozis si dị. Durokwa ya gakwuru nna gị. O wee gọzie ha. O wee kpọọ Edna nwunye ya, were akwụkwọ dee nkwekọrịta, mechie ya. Ha wee malite iri nri. Raguel wee kpọọ ụlọ nke ọzọ, kpọta ya n'ebe ahụ. Ọ kwara akwa n'ime ebe ahụ. O mere ihe ọ rịọrọ ada ya. O wee sị ya, bịa. Ọ natara anya mmiri nke onye siri ike. Ka onye nwe anyị nke na-ewute gị, ka obi ruo gị ala. Eluigwe na ụwa m ga-emere gị amara maka ada ya. Akwụkwọ nke Tobit isi nke 8. Mgbe ha risịrị nri abalị ha, ha gbabatara Tobias n'ebe ọ nọ. Ma ka ọ na-aga, o chetara okwu Rafael. O wee were ntụ nke ihe nsure ọkụ ahụ tinye obi na imeju azụ ahụ n'elu ha, wee mee ka ọ na-ere ọkụ. Mgbe mmụọ ọjọọ ahụ nụrụ itisi ahụ, ọ gbapụrụ gaa n'akụkụ kachasị elu nke Ijipt. Mmụọ ozi ahụ wee kee ya agbụ. Ma mgbe ha abụọ kpọchiri ọnụ, Tobias biliri n'elu ihe ndina wee sị, nwanne m nwaanyị, bilie ka anyị kpee ekpere ka onye nwe anyị meere anyị ebere. Tobias wee malite ịsị, ngọzi dịrị gị, Chineke nke nna anyị. Aha gị dị nsọ na nke dị ebube, ka a gọziri agọzi ruo mgbe ebighị ebi. Ka eluigwe gọzie gị na ihe niile i kere eke. I mere Adam, nyekwa ya Eve nwunye ya, ka ọ bụrụ onye inye aka na onye nkwado. Site na ha ka mkpụrụ mmadụ si pụta. I kwuru, ọ dịghị mma ka nwoke ahụ nọrọ naanị ya. Ka anyị mee ya onye inye aka dịka ya. Ma ugbu a, onye nwe anyị, anaghị m ewere nwanne m nwaanyị a dịka agụụ, kama n'eziokwu, nye iwu ka m hụ ebere ma mee ka m ka nka na ya.
O wee sị ya, amen. Ha abụọ wee rahụ ụra n'abalị ahụ. Raguel biliri wee gaa gwuo ili, na-asị ka ọ ghara ịnwụkwa. Raguel wee bata n'ụlọ wee sị Edna nwunye ya, zipụ otu n'ime ndị inyom ahụ ka ahụ ma ọ dị ndụ. Ka ahụ ma ọ dị ndụ. Ọ bụrụ na ọ bụghị, anyị ga-eli ya. Onye ọbụla agaghị ama ya. Ohu ahụ wee meghee ụzọ wee banye, hụ ha abụọ ka ha na-arahụ ụra, wee pụta, gwa ha na ọ dị ndụ. Raguel wee gọzie Chineke sị, ngọzi dịrị gị Chineke site na ngọzi dị ọcha na nke ndị nsọ niile. Ka ndị nsọ gị gọzie gị na ihe niile i kere eke. Ka ndị mmụọ ozi gị niile na ndị ị họrọ gọzie gị ruo mgbe ebighị ebi. Ngọzi dịrị gị n'ihi na i meela m obi ụtọ. Ọ dịghịkwa ihe m mere dịka m chere, kama i mesoro anyị dịka ebere gị si dị. Ngọzi dịrị gị n'ihi na i mere mmadụ abụọ bụ naanị ụmụ ndị a mụrụ ha ebere. Meere ha ebere Onyenwe anyị. Mezuo ndụ ha n'udo na obi ụtọ. O nyere ndị ohu ya iwu ka ha jupụta ili ahụ. O mere oriri agbamakwụkwọ ahụ maka ha ụbọchị 14. Tupu ụbọchị oriri agbamakwụkwọ ahụ agwụ, Raguel ṅụrụ ya iyi na ọ gaghị apụ ruo mgbe ụbọchị 14 nke oriri agbamakwụkwọ ahụ gwụchara. Na mgbe ahụ, ọ ga-anara ọkara nke ihe ya gaa n'aka nna ya n'udo. Ndị fọdụrụ ka o kwuru, mgbe mụ na nwunye m nwụrụ. Akwụkwọ nke Tobit isi nke 9. Tobias wee kpọọ Rafael wee si otu ohu na kamel abụọ wee gakwuru ya. Nwanne Azaraya bụ Regis nke Midia gaa Gabriel, nara m ego ahụ, kpọta ya gaa n'oriri agbamakwụkwọ ahụ, n'ihi na Raguel nwere nna m ga-agụta ụbọchị ndụ ahụ. Ọ bụrụkwa na echere ogologo oge, ọ ga-enwe mwute nke ukwuu. Rafael wee pụọ nọrọ n'ụlọ Gabriel, nye ya akwụkwọ akọ ahụ. O wee wepụta akpa ndị ahụ na akara ha wee nye ya ha. Ha wee bilie n'isi ụtụtụ ọnụ bịa n'oriri agbamakwụkwọ ahụ. Tobias gọziri nwunye ya. Akwụkwọ nke Tobit isi nke 10. Tobit nna ya na-agụta ụbọchị niile. Mgbe njem ahụ gwụchara, ha abịaghị. Ọ sịrị, o nwere ike ịbụ na ejidere ya, ka o nwere ike Gabriel anwụọla. Ọ dịghịkwa onye ga-enye ya ego ahụ. O wutere ya nke ukwuu, ma nwunye ya sịrị ya, nwatakịrị ahụ anwụọla ebe ọ na-eche ogologo oge. Ọ malitere ịkwa akwa sị, ọ dịghị ihe na-echegbu m, nwa m, ebe ọ bụ na ahapụghị m gị ìhè anya m. Tobit sịrị ya, gbachie nkịtị, echegbula onwe gị, ọ dị mma. Ọ sịrị ya, gbachie nkịtị, aghọgbuola m, nwa m anwụọla. Ọ na-apụ kwa ụbọchị n'ụzọ ha si gaa. Ọ dịghịkwa eri nri n'ehihie. Ọ kwụsịghịkwa ịkwa akwa nwa ya Tobias ruo abalị niile, ruo mgbe ụbọchị 14 nke oriri agbamakwụkwọ ahụ gwụchara, nke Rafael ṅụrụ iyi na ya ga-anọ ebe ahụ. Tobias wee sị Rafael, zipụ m, n'ihi na nna m na nne m anaghị achọ ịhụ m ọzọ. Ma nna nwunye ya sịrị ya, nọnyere m, m ga-ezitere nna gị ozi. Ha ga-agwakwa ya otu ihe si gaa. Tobias sịrị ya, zipụ m ka m laa n'aka nna m. Rafael biliri wee nye ya Sera nwunye ya, na ọkara ihe onwunwe ya, ndị ohu ya, na ehi ya, na ego ya, wee gọzie ha, zipụ ha sị, Chineke nke eluigwe ga-eme ka unu nwee ihe ịga nke ọma, ụmụ m, tupu mụ anwụọ. Ọ gwara ada ya sị, sọpụrụ nna di gị na nne di gị, ha bụzi ndị mụrụ gị ugbu a, ka m nụrụ akụkọ ọma banyere gị.
o wee susuo ya ọnụ. Edna wee sị Tobias, ka onye nwe eluigwe weghachi gị nwanne m nwoke, ma nye m ka m hụ ụmụ gị nke Sera nwa m nwanyị, ka m wee ṅụrịa ọṅụ n'ihu onye nwe anyị. Lee, ana m enye nwa m nwanyị n'aka gị na-enweghị ntụkwasị obi. Emela ka o merụọ ya ahụ. Akwụkwọ nke Tobit isi nke 11. Mgbe ihe ndị a gasịrị, Tobias gakwara na-agọzi Chineke n'ihi na o meela njem ya nke ọma. Ọ gọziri Rafael na Edna nwunye ya. O wee gawa ruo mgbe ha bịarutere nso na Ninive. Rafael sịrị Tobias, ị maghị, nwanne m, otu i si hapụ nna gị. Ka anyị gbaa ọsọ gaa n'ihu nwunye gị, kwadebe ụlọ gị, ma were aka azụ ahụ chụso ha. Ụzọ nkịta ahụ nọkwa na-ele anya n'ụzọ maka nwa ya nwoke. Mgbe ọ hụrụ ya ka ọ na-abịa, ọ sịrị nna ya, lee nwoke agadi ahụ, nwa gị nwoke na-abịa na onye soro ya gaa. Rafael sịrị, amaara m, Tobias, na nna gị ga-emepe anya ya. Ya mere, tee anya ya na mmiri ahụ, ọ ga-etekwa ya. Ọ ga-emekwa ka ihe nkiri ọcha ahụ daa. Mgbe ahụ, ọ ga-ahụ gị. Ana gbara ọsọ bịakwute ya, dakwasị n'olu nwa ya nwoke wee sị ya, ahụla m gị nwa m, adị m njikere ịnwụ. Ha abụọ kwara akwa. Tobit gara n'ọnụ ụzọ wee daa, ma nwa ya nwoke gbara ọsọ bịakwute ya wee jide nna ya. O tere mmiri ahụ n'anya nna ya na-asị, nwee obi ụtọ nna m. Mgbe anya ya malitere ịfụ ụfụ, o tere ha. Mgbe ahụ, ihe osise ọcha ahụ gbapụrụ n'akụkụ anya ya. O wee hụ nwa ya nwoke wee dakwasị n'olu ya. Ọ kwara akwa sị, ngọzi dịrị Chineke, aha gị bụkwa ngọzi ruo mgbe ebighị ebi. Ngọzi dịrị ndị mmụọ ozi gị niile dị nsọ, n'ihi na ị tiri m ihe, mekwara m ebere. Lee, nna hụ nwa m nwoke Tobias. Nwa ya nwoke wee bata n'ọṅụ, wee kọrọ nna ya ihe ukwu ndị mere na Midia. Tobit wee pụọ izute nwunye ya n'ọnụ ụzọ ámá Ninive, na-aṅụrị ọṅụ ma na-agọzi Chineke. Ndị hụrụ ya wee tụgharịa n'anya n'ihi na ọ hụrụ ụzọ. Tobit kelere ha n'ihu n'ihi na Chineke mere ya ebere. Mgbe Tobit bịarutere nso Sera nwunye na nwunye nwa ya, ọ gọziri ya sị, nnọọ ada, ngọzi dịrị Chineke onye kpọtara gị n'ebe anyị nọ, na ngọzi dịrị nna gị na nne gị. Obi ụtọ dịkwa n'etiti ndị ikwu ya niile bi na Ninive. Achaitorus na Anasbas, nwa nwanne ya nwoke bịara. E mere oriri agbamakwụkwọ Tobias ụbọchị 7 n'ọṅụ dị ukwuu. Akwụkwọ nke Tobit isi nke 12. Tobit wee kpọọ nwa ya nwoke bụ Tobias sị, lee nwa m, na nwoke ahụ soro gị gaa nwere ụgwọ ọrụ ya. Ya onwe ya na gị ga-enyekwa ya ihe ọzọ. Wee sị ya, nna, ọ dịghị njọ nye m inye ya ọkara nke ihe ndị ahụ m wetara, n'ihi na o duziri m n'ihi gị n'udo. Ọ gwọkwara nwunye m, wetakwa ego m. Ọ gwọkwara gịkwa. Agadi nwoke ahụ kwuru sị, ọ bụ ya kwesịrị ya. O wee kpọọ mmụọ ozi ahụ sị ya, nara ọkara ihe niile unu wetara. Mgbe ahụ, ọ kpọrọ ha onwe ya, sị ha, gọzienụ Chineke, keleenụ ya, mekwa ka ọ dị ukwuu, kelekwa ya n'ihu ndị niile dị ndụ, maka ihe ndị o mere unu. Ọ dị mma ịgọzi Chineke na ibuli aha ya elu, na-egosi ọrụ Chineke n'ụzọ nsọpụrụ ozugbo. Ekwela ka ekele ya. Ọ dị mma izochi ihe nzuzo nke eze, mana ikpughe ọrụ Chineke nke ọma. Mee ihe ọma, ihe ọjọọ agaghị achọta gị.
Ọ dị mma bụ ekpere na ịbụ ọnụ, onyinye na ezi omume. Nta na ezi omume dị mma karịa ọtụtụ ihe na-ezighị ezi. Ọ ka mma inye onyinye karịa ichekwa ọlaedo. Onyinye na-anapụta n'ọnwụ, ọ na-ewepụkwa mmehie niile. Ndị na-enye onyinye ma na-eme ezi omume ga-ejupụta na ndụ, mana ndị na-eme mmehie bụ ndị iro nke ndụ ha. N'ezie, agaghị m ezobe ihe ọ bụla. Asị m, ọ dị mma izochi ihe nzuzo nke eze, kama ikpughe ọrụ Chineke nke ọma. Ugbu a, mgbe ị na-ekpe ekpere na Sera nwunye nwa gị, ewetara m ihe ncheta nke ekpere gị n'ihu onye nsọ. Mgbe ị lere ndị nwụrụ anwụ, anọ m na gị otu ahụ. Mgbe ị naghị egbu oge ibili, bilie ma hapụ nri abalị gị ka ị wee gaa kpuchie ndị nwụrụ anwụ. Ezi omume gị ezoghị m ezo. Anọ m na gị. Ugbu a, m na-ezochi ihe ọma gị n'ebe m nọ. Chineke zitere m ka m gwọọ gị na Sera nwunye nwa gị. Nke ụtụtụ, Rafael, otu n'ime ndị mmụọ ozi asaa dị nsọ na ndị na-ekpe ekpere dị nsọ ma na-abanye n'ihu otuto nke onye nsọ. Ha abụọ wee nwee nsogbu, wee daa n'ala n'ihi na ha tụrụ egwu. O wee sị ha, unu atụla egwu, unu niile ga-enwe udo. Mana ngọzi Chineke ruo mgbe ebighị ebi. N'ihi na abịaghị m n'ihi amara nke m, kama site n'uche Chineke unu. Ya mere, gọzie ya ruo mgbe ebighị ebi. N'ụbọchị ndị a niile, apụtara m unu. Anọghị m eri ihe ma ọ bụ ṅụọ ihe ọṅụṅụ, mana unu niile hụrụ ohu. Ugbu a, kelee Chineke n'ihi na ana m arịgo n'ebe onye zitere m nọ. Dee ihe niile e mere n'akwụkwọ. Ha wee bilie, ahụghịkwa ya ọzọ. Ha kwupụtara ọrụ ukwu na ihe dị ebube nke Chineke na otu mmụọ ozi nke Onyenwe anyị si pụta ìhè nye ha. Akwụkwọ nke Tobit, isi nke 13. Tobit wee dee ekpere maka ọṅụ wee sị, ngọzi ka Chineke nke dị ndụ ruo mgbe ebighị ebi. Ngọzi ka alaeze ya bụ, n'ihi na ọ na-eti ihe na-egosikwa ebere. Ọ na-eduga n'ili na-emekwa ka o bilie ọzọ. Ọ dịghị onye ga-agbapụ aka ya. Kelee ya n'ihu mba dị iche iche, unu ụmụ Izrel niile, n'ihi na ọ chụsasịala anyị n'etiti ha. Kwuonụ ịdị ukwuu ya n'ebe ahụ. Toonu ya n'ihu ndị niile dị ndụ, n'ihi na ọ bụ Onyenwe anyị. Chineke bụkwa nna anyị ruo mgbe ebighị ebi. Ọ ga-eti anyị ihe maka ajọ omume anyị. Ọ ga-emekwa ebere ọzọ. Ọ ga-akpọtakwa anyị. Anyị si n'ime mba niile unu niile gbasasịrị n'etiti ha. Ọ bụrụ na unu atụgharịa n'ebe ọ nọ site n'obi unu dum na mkpụrụ obi unu dum, ime eziokwu n'ihu ya, mgbe ahụ, ọ ga-atụgharịa unu, zoo ihu ya n'ebe unu nọ. Lee ihe ọ ga-emere unu. Kelee ya n'ọnụ unu dum. Gọzienụ onye nwe ezi omume. Bulienụ eze ebighị ebi elu. Ana m ekele ya n'aka nke ya ma gosi mba nke ndị mmehie ike na ịdị ebube ya. Chigharịanụ ụmụ ndị mmehie, ma mee ezi omume n'ihu ya. Onye ga-ama ma ọ ga-anabata unu ma meere unu ebere. Toonu Chineke m. Mkpụrụ obi m na-ebuli eze nke eluigwe elu, na-aṅụrịkwa ọṅụ na ịdị ukwuu ya. Ka mmadụ niile kwuo okwu, ka ha kelee ya na Jerusalem, obodo nsọ. Ọ na-eti unu ihe maka ọrụ ụmụ unu. Ọ ga-emekwa ụmụ ndị ezi omume ebere ọzọ. Keleenụ Jehova na ịdị mma. Gọziekwanụ eze ebighị ebi, ka e wee wulite ụlọ ikwu ya ọzọ n'ime unu n'ọṅụ. Ka o wee mee ka obi
obi tọọ ndị a dọrọ n'agha ụtọ n'ime unu, ka o wee hụkwa ndị nọ n'agha n'anya ruo mgbe ebighị ebi. Ọtụtụ mba ga-esi n'ebe dị anya bịa n'aha Onyenwe anyị Chineke na onyinye n'aka ha. Ọ bụrụ na onyinye nye eze nke eluigwe, ọgbọ dị iche iche ga-eto gị, na-abụkwa abụ ọṅụ. Ndị niile kpọrọ gị asị bụ ndị a bụrụ ọnụ. Ndị niile hụrụ gị n'anya ruo mgbe ebighị ebi ga-enweta ngọzi. Ṅụrịa ọṅụ ma ṅụrịa ọṅụ nke ukwuu maka ụmụ nke ndị ezi omume, n'ihi na a ga-akpọta ha ọnụ. Ha ga-agọzikwa Onyenwe anyị nke ndị ezi omume. Ndị a gọziri agọzi ka ndị hụrụ gị n'anya. Ha ga-aṅụrị ọṅụ maka udo gị. Ngọzi na-adịrị ndị niile na-eru uju maka ihe otiti gị niile, n'ihi na ha ga-aṅụrị ọṅụ maka gị mgbe ha hụrụ ebube gị niile. A ga-eme ka ha ṅụrịa ọṅụ ruo mgbe ebighị ebi. Mkpụrụ obi m gọzie Chineke eze ukwu, n'ihi na ọ ga-ewu Jerusalem na safaia na emerald na nkume dị oke ọnụ ahịa. Mgbidi ụlọ elu na ihe owuwu gị dị iche iche nwere ọlaedo dị ọcha. A ga-eji beryl, carbuncle na nkume ọfa kpuchie okporo ámá Jerusalem. Okporo ámá ya niile ga-asị, "Haleluya! Too Chineke," na-asị, "Onye a gọziri agọzi ka Chineke, onye bulie gị elu ruo mgbe ebighị ebi." Akwụkwọ nke Tobit isi nke 14. Tobit mechara kelee Chineke. Ọ dị afọ 58 mgbe ọ hụrụ ụzọ. Mgbe afọ 8 gachara, ọ natara ya ọzọ. O nyere onyinye ebere. Ọ na-atụkwa egwu Chineke nke ukwuu wee kelee ya. Ugbu a, ọ na-eto eto na-emekwa agadi nke ukwuu. O wee kpọọ nwa ya nwoke na ụmụ 6 nke nwa ya nwoke wee sị ha, "Nwa m, kpọrọ ụmụ gị. Lee, emela m agadi. Adị m njikere ịpụ na ndụ a. Banye na Midia nwa m, n'ihi na ekwere m n'ezie n'ihe niile Jona onye amụma kwuru gbasara Ninive, na ọ ga-abụ Midia ka udo ga-adị, dị ka a kwatuo ya, ma n'oge ụfọdụ a ga-agbasasịkwa ndị ikwu anyị n'ala dị mma. Jerusalem ga-atọgbọrọ n'efu, ụlọ Chineke n'ime ya ga-atọgbọrọ n'efu ruo mgbe oge ụfọdụ. Chineke ga-agba ya ọkụ ọzọ. Ọ ga-emekwa ebere n'ahụ ha, kpọghachi ha n'ala ahụ. Ha ga-ewukwa ụlọ ahụ, mana ọ bụghị dịka ụlọ mbụ ahụ, ruo mgbe oge ahụ ga-emezu. Mgbe nke ahụ gasịrị, ha ga-alọghachi site n'ebe ndị a dọrọ n'agha ma wulite Jerusalem n'ebube. A ga-ewu ụlọ Chineke n'ime ya ruo mgbe ebighị ebi na ụlọ dị ebube, dị ka ndị amụma kwuru maka ya. Mba niile ga-atụgharị ịtụ egwu Onyenwe anyị Chineke n'eziokwu. Ha ga-elikwa arụsị ha. Mba niile ga-agọzi Jehova. Ndị ya ga-ekelekwa Chineke. Onyenwe anyị ga-ebulikwa ndị ya elu. Ndị niile hụrụ Onyenwe anyị Chineke n'anya n'eziokwu na n'ezi omume ga-agọzikwa ya. Ṅụrịa ọṅụ na-emere ndị ikwu anyị ebere. Ma ugbu a, nwa m, si n'eluigwe pụọ nke mmụọ Chineke, n'ihi na ihe ndị ahụ Jona onye amụma kwuru ga-emezurịrị. Ma ị ga-edebe iwu na iwu ndị a, gosikwa onwe gị onye ebere na onye ezi omume, ka o wee dị mma nye m. Nne gị nọnyekwa m. Anọkwala na Ninive gị na ya. Lie m ihe ana m emere iji hụ. Nwa m, ihe Archasteros onye zụlitere ya
otu o siri n'ihe kpọpụta ya n'ọchịchịrị na ụgwọ ọrụ niile o nyere ya. Archaeopteryx zọpụtara, mana onye nke ọzọ nwetara ụgwọ ọrụ ya, o wee banye n'ọchịchịrị. Manasseh, onye nyere onyinye, wee gbanahụ ọnya ọnwụ nke esetịpụrụ maka ya. Ma Amam dara n'ọnya ahụ wee laa n'iyi. Ma ugbu a, ụmụ m, tụlee ihe ebere na-eme na otu ezi omume si anapụta. Mgbe ọ na-ekwu ihe ndị a, o kubiri ume n'elu ihe ndina. Mana ọ dị otu narị afọ na 58, Tobias liri ya n'ụzọ dị ebube. Mgbe Anna nwụrụ, o liri ya n'ebe nna ya nọ. Ma Tobias, ya na nwunye ya na ụmụ ya gara Ekbatana gakwuru Raphael, nna nwunye ya, o wee mee agadi n'ọkwa. O wee lie nna nwunye ya na nne di ya n'ụzọ dị ebube. O wee keta ihe onwunwe ha. Nna ya Tobit nwụrụ na Ekbatana nke Midia mgbe ọ dị otu narị afọ na 27. Tupu ọ nwụọ, ọ nwụrụ maka mbibi nke Ninive nke Nebukadneza na Ahasuerọs dọrọ n'agha. Tupu ọ nwụọ, ọ kpuchiri Ninive ọzọ.